Si ma mkpụrụ osisi a eme kedu afọ ya n'Igbo? Ọjị. Kedu afọ ya n'oyibo? Kola nut. Ndị be anyị o wetakwara na ya ihe anyị ji bụ ọjị. Ọ sị na afọ ya n'Igbo bụ ọjị na afọ ya na bekee bụ kola nut. O wetakwara na o wetego nke a. Ịma nke a? Kedu afọ ya? Ọ n'Igbo. Afọ ya n'Igbo. Kedu afọ ya na bekee? Kedu afọ ya? Afọ ya na bekee bụ apụl. Afọ ya na bekee bụ apụl. Apụl. Okay. Ndị be anyị ọ sị na afọ ya na bekee bụ apụl. Kedu afọ ya n'Igbo? Afọ ya n'Igbo. Amara m afọ ya n'Igbo. Ị mara afọ ya na kedu afọ ya n'Igbo? Amara m afọ ya n'Igbo. Ndị be anyị ọ daala ya. Ọ sị na ya mara afọ ya n'Igbo. Nke bụ eziokwu ihe anyị ji nwụ apụl. Afọ ya na bekee bụ apụl. Ọ kpọtakwara na ya. Afọ ya n'Igbo bụ achịcha. Afọ ya n'Igbo nsị afọ ya n'Igbo bụ gịnị? Achịcha. Afọ ya n'Igbo bụ gịnị? Achịcha. Ị ma na ọtụtụ ndị be anyị na-ata apụl na-atawa apụl ọfụma mana amahụ na apụl bụ apụl n'olu oyibo na afọ ya n'Igbo bụ achịcha. So adaala 2000 naira akara inye ya kịta na nke izizi ọ zatara ọjị na ọjị bụ ọjị n'asụsụ Igbo n'asụsụ bekee bụ kola nut. Ọ zatara nke ahụ ruzie na nke a zata nke bekee ya mana ọ zatara nke Igbo ya n'ihi nke ọ daala ihe anyị na-adị ya. So 2000 naira anyị abaakwala anyị n'akpa. Biko ọtụtụ n'ime anyị amarụ na apụl bụ achịcha. Inweta vidio a sị tụsaa ya maka na ọtụtụ osisi nke anyị na-ata anyị mara afọ ya na bekee mana anyị mara afọ ya n'Igbo riri nne. Ikekwa gị nwa mara mana nwanne gị nwere ike ọ marụ. N'ihi nke inweta ihe onyonyo a sị tụsaa ya ka onye ọzọ fụ ya ka onye ike mara na apụl n'asụsụ Igbo bụ achịcha. Ndewo nwanne anyị na-ekele gị maka ohere i nyere anyị. Daalụ o.